Tochukwu Abiano. All the rights on the beat. Alọ mmanwụ a na-akara ijeligela a na-akala mmọnwụ. Ee ka ụkpala ofekegharị ka o ji wee gbago onye ọgwụ ego agwa ọgụgọ nwa onye ọba na-ekwu onye ọma Tochukwu oti egwu anyị ji mara obodo nye m onu nkwa abala more success ụmụnne m blessings of God ego galanya neto akụ ihe na-ebu ụba onye ọma Tochukwu ewere egwu ya maka Chukwu gozie n'ego ndị asịrị agagharịba. onye ọma Tochukwu nna m na-abịa ọzọ nnụnụ Chukwu bi n'ọzala na onye nze apanie onye nze nwa m obi ebube egwu ndị Igbo na onye ọma Tochukwu more success ụmụnne m blessings of God onye gị na-eto akụ ị na-abụ ụba nwa Chimeleze ọkwa Chukwu gozie yi n'ego ndị asịrị anya ya leba. Si ana-eto ogologo imebe ọfụma ndị asịrị a na-akọcha ọkwa ego chọbala ofe ka anya n'elu ụwa ya ka ofe ka eji gbapa mmadụ onye ọgwụ ego Chigozie n'elu ụwa Chukwu gozie m n'elu ụwa ọbeze gozie m ndị ilo m enwebe iwo Chukwu edozie gozie m ndị ilo m esibe ọnwụọ mana ebele mpelu Chukwu goji zam ebele ahịhịa yọlụ Chukwu goji zam ebele akpapegalụ Chukwu goji ficha m anya Chigozie ma ọbeze gozie m ndị ilo m enwebe iwo Chukwu azam ebele ndị ilo m esibe ọnwụọ onye kwelu ka ọ dịrị ibe ya mma n'ụwa ewije more success ebe ị na-enweta ego ego ị na-eto ogologo ilo na-asị a na-eto akpa ị na-abụ ụba nwa m etobe etobe nwa m elibe elibe ego mgbe n'ụwa ọkwa imebe ọfụma ilitụba afọ ndị asịrị aga ya leba. onye nze nwa m obi n'ogidi nwanyị ma ngwabịakwula ọrụ ya onye nze nwa m obi ebube egwu ndị Igbo ịgba mgba nkoloji ịnanya na chọọchị ị ga-afụ mmadụ ya n'ụwa oke nnọọ nkịtị nne n'ụwa na-enwere ọkwa m ndị ilo oke nna ata afụfụ nne n'ụwa na-enwere ọkwa m ndị ilo ọ dịka Chukwu telu m bọta na buredi ilo wee si n'enu si na nne ọ na-bụ Chukwu gozie nwa nwa ogbenye obute ike ndị asịla si n'ọgwọlọgwụ ego ụfọdụ si na ịgwọlọgwụ ego ụfọdụ si na ịgbalụ na-achọ ọfịa o nwere ofu okwu nne m gwalụ m naba ọ sị m onye nze jee chụba ego ọ kalụ gị mma na ịbatalụ nnukwu ego ilo na-asị ndị ilo fakubasị ha maka ibu n'ogbenye maka ịbata ego ife ọ bụ n'ime elu n'elu ụwa abọdị chụba ego ka ndị ilo ego ị na-eto akụ ị na-eto Chukwu gozie yi n'elu more success
na-abụ na-achụ anụ n'elu ụwa anyị nọ n'ime ofu onye ga-enwude eriri mana agbabakwa na mbọ ka igbu onye bụ onye ka e wee sị n'ọgụ bụ onye gburu ya bụ anụ ọla na eze ife anyị na-aya n'elu ụwa bụ ofu ife nye bụ anya ukwu agwa ọkụkọ nwa onye ọba na-ekwu mana obi ndị mmadụ ajọkanụ ndị mmadụ Abobi wetin make you do for this life wey people no go talk because if you do good dem go talk you can't do bad dem go talk nna mani nweze ka nna azalụ haba mgbe nna ata afụfụ onye na-enyelu m aka nwa m eligwe iwe bịa a ga-eji mgbọgbu ya n'ọgụ mba sọ ego adazi okwu ego na-eje ebe sọrọ ya ego oyibo nwere nke ka ibi ya ogologo maka onwere onye atụle gị na skelu enwela anụ na enwela anụ mbiyo enwere isi na-egbu ogidi isi na-egbu ogidi na ọ na-egbu ogidi daa isi na-ekwere ogidi bụ n'ogidi onyije onye ọnụ ọmayoyoyoyo ya egwu mazị ego ị na-eto akụ ị na-eto Cash Out King anyị abanye ka palliative more blessings of God more success onye eze bụ megwu ndị Igbo onye ọma tochukwu nna man more contact more cash out ịgba badoro ime PJ Classic Music. onye zọmalụ ọmalụ nwachimeleze bụ onye Abedem Kingdom n'ọdị na Nsụka onye ka m na-ekwu ahụ Oliver Chibuike ya ọgụ mekene yo Origos Collection odogwu na Tanzania Chukwu bike yo Chukwu na-edu yo Abedem amụgo nwa wee mụ na nwa ka nwa nwachimeleze na Nsụka onye ga-etolu ogologo Oliver Chibuike ya ọgụ nwa imo onye etogo ogologo Cash Out nwachimeleze na Nsụka bata kọntatị nwachimeleze odogwu Managing Director Holy Cross Collection nwachimeleze na Nsụka haba sam ego galanya na-eto nwachimeleze na Nsụka batago mgbe nna ata afụfụ onye na-enyelu m aka nwa m eligwe iwe bịa eze ego na-echi onye ọma batago Cash Out King akụrụ ị na-ede mụrụmụrụ akụrụ ị na-ede yala Cash Out King akụ na-ede mụrụmụrụ Billionaire DJ Classic odogwu Cash Out King Nation Asian Burger akụ ị na-ede mụrụmụrụ the fastest and youngest billionaire DJ ezi nwa si ọlụ ebe nata ekwe Imo steeti wepụtazi onye ọmata Chukwu kelele gị ọmanụ nke nụla maka ikiligi saa ịmana odogwu na pepe dị na Mumbai dị na Indian ọ bụ onye ka m na-ekwu Chief Dominic Obasi n'ezie ka Chukwu si gozie yi n'elu ụwa ndị asịrị iwe kọbazie ụfọdụ pụtasị n'ịbalụ na-aja ọfịa ego ụfọdụ ji siza n'igwọlọgwụ ego mana ego odogwu na-eto odogwu na-epe
and Gas Nigeria Limited Odogwu na-epe Chief Dominic Obasi Odogwu na-epe 1 na Mumbai, India. Chief Executive Officer Dombazi Oil and Gas Nigeria Limited. Ego Galaya Neto Ilo Nasia Neto Ego Ibabuba and their Nkwa Amala SG Melumese Kandi Logical Basili Weka Yaliva SG Melumese one of Eboma Kingdom Imanotuku Nemeze Nabura Madu Nemeze SG Melumese Maba Nomabia Chivulali Philippe Mogo Onye Nukwego Ego Galanya Neto Ndi Lakubasili Onye Kwelua Eze tinye l'obodo ọkụ Eze kwapụrụ obodo mmiri Ọlụrụ obodo ụzọ Ọlụrụ ndị mmadụ ụlọ Nyeke nilo ji wekubasili ebe niile Si n'ọba n'Ajọfịa Alụsego na People's Club Arlington Branch Eze Chimelumeze Akineto Chukwu banyelu ndị lo isi n'ime Ilo Nasia Neto n'ụwa More success More favor More blessings of the Lord Chukwu gozie yi ibutike Ndasila Gayaliba Gine ezigbo dozi abụghị Lolo di manu nwanyị ọma Chief Mrs. Catherine Onyekwelu Philip Ọdị ofu na mba nwanyị ọma Nwanyị dịka ndị America Ịmụgidelu mmọmọluo n'eze nụ Haba Alụsị egosi m jeke n'ebe ndị ọya nụ Osemokene Igbo hazuru Charlie Royce Chief Charles Ezudog Nichida Igbo hazuru Charlie Royce Eze Chimelumeze bịa n'obi isi nke n'eyi Papa Dr. Festus Uzokwe onye ọma bilinu Chief Dr. Festus Uzokwe n'ezigbo dozi akwa Igbo Chidok ndị ọma bi na Houston, Texas, America Eze Chimelumeze na-ekele Uchenna ala dị onye ọma bilinu nke ịlụla amaka Otu nwanne Eze Chimelumeze nwere ụmụ ezike Ọya dịla unu mmanụ More success ebe ị na-azụ afịa Ego ị na-eto ogologo ilo Nasia Neto Akụ ị na-abụ ụba Nwa m tebe ilo Nasia Neto Nwa m elibe n'ụwa Ọkụ imebe ọfụma Ili juba afọ Ndasila Gayaliba Kajebenu na Dubai O nwere onye nchekwube jebenu Ebe jabụ ego na Dubai Onye ọma ekene Simito Chinedu na Manu Odogwu Ebe jabụ ego Onye ji ikwu na Dubai bịa Onye ọma ekene Asị na ego ọgaranya na-eto Ilo Nasia na-eto
Prince Simito Chinedu Naman ekwechi agba ego na Dubai Igbo onye jibu na Dubai ezi nwa si Agbanụ Nkanu West Enugu steeti wepụtazianụ ekwechi agba ego ilo na asịa na-edo ọkụ imebe ọfụma n'iju ụwa ịma imejuba afọ aka chugo one of ụmụọma akụbịa afụma anya nụ Don Billion na Turkey Prince Ifeanyi Chukwu Augustine Onyebreke Managing Director Imales Global aka na-atụnata Turkish doors n'ụwa niile onye ọmatọ Chukwu nọ n'egwu onye nze nwa m obi n'ogide ka anyị na-egwu haba ego ị na-eto akwa ị na-abụba akụkụ tiwala gwa onye ọba ilo na-asị na-eto nnu ọsọ sesi onye ọma Tochukwu Nnaman onye nze more blessings of God Chukwu gozie yi ibute ike more success ụmụnna more blessings of God onye ka na-eto akwa ị na-abụba nwachimalaeze Chukwu gozie yi n'ego ego bụ na-eto ilo na asịa na-eto more success more envy n'ụwa anyị nọ n'ime Uncle PJ